Osina mile nenu wa ade wilo. Osina milio. Hibe no nena gwanwanya. Osina mili no ade wilo. Egumu hegundi mili. Nemona muna made na azori ewu azo. Nabe egu bonatalu chioi. Egumu bosina milio. Osina milo nenu wa ade wilo. Mili holu oge na agwo kegumu yegwa dedemba wenata emukulie abona aboma bola na ezichi kilie mu na egwu oyi mili ndibi wa kilie mu o bulu na azu nne ka nne nwanya asamuo holu oge na agwo egumu ho yegwa abegu mmili wosina milo le no wa ode wilo Osina mile nenu wade wilo. Ivenu nena wenwe. Osina mile nenu wade wilo. Egumu begundi mili. Mili kan netilegu. Mili nazili megua. Kana kwalona. Wakambido legu noge galaga. Onwe legu tili wensi ondenu. Nabura mili nedumegu, nabura lusi nedumegu. Kama nemezele mumalo neno. Na mili nazili megu. Kanegu. Owa livendi wa malu. Nenu wani no si na mili ade wogilo. Ayalo nyi nenu wa. Mili kagasa. Agwa luoyin de no one. Mili kege ji sayan de no. Engwa ye we luoyin de no one no kuo. Mili kege ji sayan san de no. Emadu luoyin. Mili kege ji saro de no. Osina mila de wi. Egumebundi milio kanjeje egumebundi milio kanjana egumebundi milio egumebundi milio melina zilimego egumebundi mele kanseje egumebundi milio egumebundi milio kanjeje egumebundi milio kanjana emili na melomo malonu na milene no wana wawala mili na wonu Manobo twin star wa mama. Yeze bu na bon kiss
Namo aka Sepanya Junior Nemune Gwana Trokana for Buluzo Ita Bulu Gamonti nonu onwe li ife ndị wee kwuo n'ụwa wee sị na mmiri adewilo mmiri bụ ndụ mmiri na-abawele genu monti nonu na mmuji okwu bịa n'enu ije na Baịbụl nwayọ nwayọ ije na Baịbụl ya bụ akwụkwọ nsọ nke Chukwu na Book of 2 King chapter 5 verse 1 to 10 o nwere ofu nwoke a na-akpọ Nemanụ bụ onye obodo Syria obodo ji anyị si obodo ji Neman ọ bụlụ maka ife ọ na-eme n'ụwa ife onye lebele n'ụwa ihe nna ga-ejekwu kama n'obibe nna melụ Nemanụ na-aya arụ Nemanụ na-ewu ogwe ọ bụ onye ekpenta aka na-akpalụ ụmụ lidi chunoso nwele ya nwayọ na mmiri ebute egwu bụ egwu ndị mmiri Nemanụ na-aya ọya Nemanụ nọ na-aya ọya Nemanụ na-aya na-ekpenta n'elu ka na-ekwu ndị obodo nwe gbavalo ewete nwe gbavalo ndị ọma nwe gbavalo agbala mmanwụ esi ode n'ụwa ka mụ na-akọwa n'onwere ofu nwoke nke nọ n'obodo a na-akpọ Jerusalem ya bụ onye Chineke telu mmanụ ya bụ Elisha na-agwọ ndị ọya Elijah ji ekpele agwọ ndị ọya o ji mmiri agwọ ndị ọya Kana gwagunu Nemanụ wee kwado wee jebe Jerusalem lusie na Jerusalem wee kwụsị ya bụ ya mụma ya bụ Elisha ka olulu nke Elisha onye amụma kpọ ya Nemanụ onye ekpenta ị ga-enwela onwe gị ịmala ife ị ga-emezi ị ga-eje n'osimiri Jordan ịlụsie n'osimiri Jordan tinye onwe gị mgbola asaa n'ime mmiri lezie na ị ga-enwela onwe gị ka na-ekwu Nemanụ wee mee ka o si nwekwu n'one n'ụwa Nemanụ wee lụsie elimiri Jordan wetinye onwe ya na mmiri mgbola asaa ụmụnne m otu ọ bụ ka Nemanụ ka o si wee dị ọcha ya ka mmụnye egwunuo na mmiri bụ ife niile mmiri ike ji agwọ ya mmiri nọ na ahụ ya mmiri ike ji asa ya na mmiri nna bụ ndụ egwumegwu Nigeria vai, Africa vai. Onwa livende malo na melina bondo, melina wawele, melina boganiru, melina wao. Ya kamuni kuo, denu.
ụmụnne m ka m na-egwu ndị pastọ ji mmiri agwọ ya ndị dibịa jikwu mmiri agwọ ya lele ụwa mmiri ada enwekwa ilo egwu mụ bụ egwu ndị mmiri na mmiri a na-enwere ilo mụ na mmadụ enwere ilo obula isi nne abụzi alịọ na ọdụ ụdọ enwe edozi ka mụ na-egwu ewu chi bụ dọjịchi gbata ya bụ dọja bụ egwu oji mmiri agwọ ya ụdọja bụ egwu dowuo oji mmiri agwọ ya onye nna nne malụmehụ enwelu umezechi nwanne m ebe abụ ka izi eji n'elu gị oji mmiri agwọ ya na-emu egwu ka m na-eti o mmiri ka iji agwọ ya ewu ụdọja bụ egwu na mamara gị mbụ onye nna na mekerobo gị n'anya ka mma na ibi na-emenụ ka ndị malụ ya ewu ya ka m na-ekwuo n'enu ụwa anyị nọ onye na-eme mama ese mma ike onye na-eme njọ kwụsị njọ ka m na-egwu ụdọja bụ egwu eze mmiri one of anamụ n'ezie na m ekene yi mmiri ka iji agwọ ya pista nwa ma mee egwugwu na mma ekene yi mmiri ka iji agwọ ya mmiri nna na-edu gị ọkwa ịmanụ chi okwu n'ọdụ n'ụlọ ubenye na-azụ n'afịa ndị n'ụwa duto gịnị n'ịnanyanụ n'ifichi okwu na-emeri n'ilelelo egwu ndị milio egwu ndị milio egwu ndị milio ka nji eje egwu ndị milio ka nji ana chukwu oke m igwe mmiri ndị bịa ụwa aka m dịkwa n'elu ewu agba na-agba mambala n'ezi chi obolo na-azụ azụ nne ka nne woluo m na mmanwụ egwu m nne nwaanyị asam igwe mmiri ndị bi ụwa mmiri eji mamụ ewu mmiri m loluo m na mmanwụ ibe si na mmiri jakunu kilie m egwu ndị mmiri ka ndị bịa mmiri nna gwara m oti egwu n'aka m ji etilu n'egwu ka mụ na-egwu ewu aja nwanyị Ifeọma nọrọ ka nna ọka nwa agadi na-agba mbọ agadi na-agba mbọ anabago ye nna ọka nwa agadi na-agba mbọ anago anyị na-agwa agwa anya nụ eze nwanyị iwele nwako Olise bulu iwele nwako Olise bulu iwele nwako biko dube m n'egwu ka nna ya gị wele eze nwanyị ajị ha aka na-elewu aja n'oko na mmekene mmiri nna zilimegwu nne ka m ji eti egwu na mmiri na-enwere ogwe n'ilo Ivanyi Richie White odogwu na Jakarta Indonesia ye babu ko na lubili Lucie babu butika o Mike na tuwa bego Ivanyi odogwu mmili nna na-edu egwu Ivanyi Richie White nwanne Chico nwanne komedia Chico nwanne ko Jojo Jakarta ho ndị mmetụ obodo
nwanne echu egwu ka o 40 billion n'India na mmekene o mmiri nna na-egwu ihe megwu ọ bụrụ ọmụ melu ya mmadụ azụ egwu ibe ngolu mmiri ndị bi ụwa wobuli isi nna bụrụ ndị n'ụwa anyị n'ọdụdụ enwere ube mmiri o ye nne m ndị nwanne eke nero nwanne m nero x wachimele ezigbo odogwu ndị a egwu ndị mmiri ka bịa o mmiri nna na-edu egwu ndị n'ụwa mmiri nna dube ihe odero ka ndị ekele ozi oyi mụ chukwu n'oso emekuba eke ebrevu ọnwụ gbulu nna m loye na bonye temekuba n'etie n'ọnwụ gbulu anyị na-agwa agwa anya lu echi mana ife mele onye jitie mba ka nna agwa ebrevu chukwu n'oso ebrevu odogwuo india kina lubili lucie india lucie baba odele na ma mmili nna na-ebugi mmili nna dube eyi na mmili ada enwekwu ilo ka mụ na-ekwugo okike chukwu nọ nso mgbasi ka ekiwe abụ nwanne m na mma ekele egwu chukwu nọ nso buru ewu gị si mụ kene uchenna okeke chọtị mani onye mmịata obodo eze m mmili ya ga na ndị n'ụwa ya nnalụ wanted nwobi ọra nekwe ụmụawa na mmịata ebe abụ kizi ejenụ odogwu na Morocco Casablanca Morocco ebe abụ gị na alụbilio wachimele eze odogwu egwu eze ọmọgọrọ alụ gedive ya emele onye nwe egwu nwoke ite na namụ nwanne ekene ebe na South bụ mmanwụ oyi na mma ekene ọrọzi mmiri na-edu n'egwu mma ugwulie mmiri ka na-etile egwu Christian Aneliaku nwanne m mgbadike Christian okike Christian mmanwụ na mma ekene nwanne nna m dị Nero X papa sobulu chukwu ya na chidera odogwu Christian Aneliaku nwa miliki wabu mmili nna na-eduga egwu ede n'ụwa mmili nna na-eduga n'ụwa iluziga na lubezi nwanyị gị na bụ onenu Christian mmili mma nwanyị aja nwanyị na ka ndị webụla egwu m ka nke nenu ndị na-egwu eli m alati odogwu alati egbodike woye obodo ese na tabazia ilusi ike n'elu m nwanne m womboy nwanne m womboy odogwu ezi nwanne m na malume nne n'ụwa ewu kalisia santiti odumodu ji na m na mmekene iduma neke mụrụ mmanwụ nwanne Chinedu ya bụ bezima na mmekene ilusi ike n'elu m nwama jie yebi nwama jie aiki nwama jie nwanne Kenneth ya bụ odogwu n'India na alụ ndenu na mmekene ka ndị webụla egwu m ka nkele Kenneth Alexander nwoke Chukwu Igwe Swanky Nwamilio gị babalawa Setina nwanne m
million. Starboy wa mama 1 million. Cletus 1 nema 1 million. Gaima. Yewo kada man. Azubike wana na chonkienu. Wada nelozo. Yemiata kisejenu. Wachimele goloya. Kenelu mundi Kenya. Yendi basinika. Yendi bulevu na wata. Kanjeke nuchena. Uchena. Besi man odogu. Ilusike nelumu. Friday more money. Odogu. Ilusike nelumu. Wobugo kejugu. Namu Sunday mbasike. Papa Chivike wao. Wagai one mugel. Ekene wagai. Namekene. One name kevo. Ilusike nelumu Simeon. Blessed Sidon. Landlord na Nasarawa State. Namekene. Yemadu keje numba. Friday one name. Son of God. Wachi twelu gomeli. Odogu nitili. Namekene. Yemadu keje numba. Kanda wabulogum. Kanke lenu. Yawezi one name. Prince Tastin Chukwudi Dofo. Onye miato bodazo. Namekene. Ilusike nelumu. Oba no saki. Landlord na bata sube. Namekene. Jibuki na balutie. Saki money. Saki money. Oyo bodazo milekele we. Kanda wabulogumu. Kankelelu. Yezo yakam. Yabo yenu. Womena wata wanem. Expend odogu. Womena wata wanem. Ilusike nelumu. Boki va. Onyora metiti. Namekene o. Keduma kakende. Kendo listi. Woye miato bodazo. Namekene o. Yemadu kejeje. Kanda wabulegumu. Kange na wanemu. Yawa boy. Aboy obugo. Woke mwobugo wamwoba. Gallant wanem. Ilusike nelumo. Chugwebu kabonji. Endi nemongo dalo ni. Noya nunu nunamo. Cletuje wanem. Ilusike ne Monday woba. One Emmanuel Magnet. Yendi meto bodeze de luo. No malo. Ekene Christopher mo. Ekene Christopher wanem. Namekene. Amuma bule. Namekene. Amuma bi wanem. One big wanem. One ikuku wanem. Munya na bobo no no. Nekene. Kanda wa bule gumu. Kanga ni gobodo. Onya amuma bule bodogu. Amuma bule. Namekene. Papa Chinemeze Odo zinge mule amawa Ebeli nebeli mu Na jugu ya we Tasi man Anabozo Silent money odogu Ilusike nelumu Aiki wanem Aiki wanzegu Wokike wanzegu wanem Milizegu Akane mogo Namekene o Mele yale lumegu Mele yale lumegu Mele yale lumegu Ebumo di milio
egwu megwu ndị mmiri egwu megwu ndị mmiri ka m ji eje egwu megwu ndị mmiri